Ana m alaiki isusu ọnụ nke nwere part 2. Ana m alaiki ya so much. Ọkwa isusu ọnụ chei, ọ na-abụ isusu m ọnụ etu a ịgbagolodo isusuru ebe ọnụ etu a ebe niile akwụlụ gam so mgbe anyị nọ school enwere m enyi nwoke. This guy, if all this is not nwere party too. Yeah, so ma mụ na enyi m nwaanyị o. So due to na anyị bụ together. Enyi ya nwoke na-esusukwu ọnụ mana nke m hi, this guy isusu ọnụ ebe a ikwenyi ya like ọ maka esi eme the thing very well. So the thing becomes part of me. And the moment they tell you say you are going to isusu but I want to be fair that call. You got me ọfụma m wee do happy. Then enyi m nwoke anụwa wee jebe obodo oyibo. Ọ nụrọzi m. Mgbe anyị nọlụ chenye ife a agara anọgidezikwa m lose communication yọta na so mgbe nụọ dị ọzọ mụ na this guy wee bili. Ọ sị m nne na o nwere ife ayọrọ this guy si ya na isusu ọnụ na-abụ ya isi koi like na isusuru enyi ọnụ ebe niile akwụrụ ife ọbụla ị chọrọ nye gị ọkwa ịghọtago nyegwela aka nne ya this guy susu ọnụ m ọnụ ọ bụrụ na this guy ada like isusu ọnụ atọ ya mụrụ ife a ga-eme na nwobele ha kwulo na mgbafu na ọ na-ama na-eji olu kafa mezere ife a chaa. O si m nne ihe a na-ewute na ya dọrọ happy na this marriage na ya dọrọ happy at all due to na ibongi niile fasego since ya ji wee dọba this guy na o nwere nke ya do rijuru afọ na ya due to na ọ dị esusi ọnụ ya na-agwakwu ya na-agwụ ya na-ayụ ya na-akụzili ya still no way ya nọgidezie kafa mụọlụ ofu nwa ya gbasa anya nkịtị ọ bịazarigolu mesi ọ dịtu onye ha na-edi mana ya dọrọ happy until one day enyi nwaanyị wee bịa wee sị ya na enyi nwoke afọ natalụ ịghọta kịta na ọ na-ajụ esi ya wee sị ka ya jefe ya na mgbe ya jebe ife ya na ịbụrụkwa n'obu na onwe ife ga-emenụ ya wee luo fana bụ fụsịa na o nyelie ezigbote ego with gift so o gotelie fana ọsị anya na-asị ya na ya anụgokwe di ọ sị na nsogbu adọrọ na ya gwa na ya anụkwugo nwaanyị asị bụ ndị ọkwa ya fana bụ exchange zie nọmba ya wee naba lụzie fana bụ na-akpọ ọ nọgide one day si anya chọta ya na hotel dị otu na mgbe ọ gwara ya ife a na o nwekwara ebe uche ya gbalụ ya tago isusu ọnụ and ka ọ nata nọọsụ isusu ọnụ bụ ife dị ya n'isi ya try ya ka ọ mara ma ọ ga-work with the husband but no way ya wee jebe ife ya wee luo ịgbagolu ogote mmanya fa ṅụba na fa ṅụrụ wine na ngwụ na-abụọ esi m nne ọ bụrụ na fa na-abụọ na-eme isi onwe fa so much fa wee ligolo onwe fa si m nne for an 30 minutes or an hour na fa ka na-esususa ọnụ ọ bụrụ na this guy kpuchikwuru nnukwu obele na ka ọ na-esusubu before kwa ịghọtago chai osibu ụdị igbo gị this guy sere na since ya nọbalị die na ihe a bụ 4 years ya na anụ die before this guy wee nata wee see enye ofu igbo gị na ọ kalili igbo gị niile afọ na guy sere since fa ji wee nọrọ dịka di na nwunye ọ sị m na the guy si na ọ ga-anọ 6 months before wee naba ya wee bidozie na onwe ya ekwere njidete na onwe dịga anyị ekwekwu dịga anyị njidete o so ya na-ejezi back and forth fa na-esi ibongi ọ sị bụ fa wee kalịba dịga anyị wee si na alụtakwu nwaanyị ada like isusu ọnụ ọkwa ịghọtago mana anya gwa na ya na-eme isi nyanwa too much na ya mụrụ etu esi wee megide mmadụ wee jegwa die na ya na-afụkwa ya na họteelụ dị otu na o nwere ka ya si wee malụ na di ya kwetara so di wee bịa na the place wee chelie bọsị ya ji abịa maka na dịka ịgwali anya fụrụ nwunye ka agwụ ya so ka a banyere di man wee kpọọ nwunye wee kpọọ die wee bịa wee chelie ya ga akwa esisi ibongi ya dịka wee duputie ịghọta na dupụtezie ya wee nabasịa maka onu suso onye ọ n'ikpeazụ wee naba di wee fịa ọsị m nne na di ya natara n'ụlọ ya wee chọọ nwoke n'elu chọọ nwoke na amacha ya mụrụ ife na-ese na ya kpọọ ya na fon ya sị ya nna acha ịgbara ike kwụla ọtọ gwa ya akwaba ndị befe sị ya ma ọ na-efu efu na ọ bụ na ọ na-efu efu na fa ga-amanụ na ọ bụ na ọ dị eri ichie na fa na-eri ichie ya nọzalụ na-eche ife menụ na nwere ka ya si wee mara n'ife dị emezi bụ na ọ na-anọ jekọọlụ nna die
and na nne di bụ decent man ịmago na-ekpelu ndị obodo ikpe nna di wee kpọọ ya sị anya na taba na ịnwere idea maka na ọ bụrụ ya mara ya kara ịkwado onwe ya ọfụma ịmago n'okpochicha nnu si asị ya ga-asị na o nwere ka asị malife a na-akpọli ahụ ya chọkwula ị na-aka aje gwafana ya na-achọ di ya ọsị m nne ya wee lute nna di wee sị anọla ya nọla wee sị ya kedu onye bụ nwoke afọ gị na ya na-abụ na esi Ibom gị na hotel ọsị m nne etu ka asịpala anya n'aka na ya mụrụ ife gaza this man maka na ife n'eli na-asa abịala ya n'isi dute etu esi wee ju anya n'ọkụ n'ọkụ na enwere ike ite nke atọ duto na ya na-atụ nna di egwu ọsị m ekekwula ọtọ kwụ ya wee ono ọ bụ sị enyi nwoke ya na ya na-abụ yisiri bifo ya wee nụba nkwa ya o wee sị ọgbụrụ na one ka o jekọ na hotel afọ jesi Ibom gị ya wee sị a na enwere ike ịghọta nna di wee sị a kedu ife bụ rizin gị ya wee sị nna di na nne ife na-emere because na ezorozi ezo ya ha yogo die more than 20 or not 50 times na nne ife ya na like for one day na ọ chọrọ try ya fọzalụ na o metere ọfụma ịghọtago anasis ya na this guy kwụsị nọọsụ ihe a bụ ihe dị ya n'isi na maka na dị gaghị ejebela obodo oyibo ka ejira wee nụ ya na ọ bụrụ na ya lọvụrụ onwe ya mana ọ chọrọ try ya tụọ mana since fa ji wee bili na ife ọbụla ọ sị na ọ like na ya ga-try ya na-emeli datin ka o wee do happy ọsị ike kwụrụ ọtọ gwu nna di wee sị akedị fo jere wee bịa gwa ọsị akeke esi gwa gị ụdị ife anwa ya mụrụ na ị ga-amali ife na ụdị ịgbagonu azụ na agadi nwoke nna di wee sị a na ife menụ bụ na ọ ga na-agodobe nna ya ịghọta kịta ka o jee nọgodo olu ka isi jụọ nwa ya oyi ke wee malụ ka esi eti okwu ọnụ ọsị m nne ya wee bulu akpa ya wee naba na ya chọrọ ịda befa mana na nwere choice ndị be ha wee ligolie ewee zọbịa mpịata mpịa nwere ife ndị be fa agwara ya si ya ususu gburu onwe ya n'ọnụ isusu ketekwa ọnụ nkịta ma ya nwere ife a na-akwa mmadụ ndị be fa agwara ya na di ya na-eme ọfụma ahụ ịghọtago na ya do happy mana ya dọrọ satisfied ịghọta na ọsị m ndị be ha na-akwụghị ya gba nkịtị enwere ike ikwu okwu ya wee kpee na ihe nwoke afọ wee gwabịa enye nwoke wee bee ọ gbara ka ife nke dị adịdịtị gbasasị anya arụ ọsị m nne ya ka na-ekpe ekpele ka ama ma di ọ ga-agbaghali anya na-akpọ nna di na fon o nwere onye na-epikizi na ife fa dozikwa abụ na fa ga-ewere ngafa na fa chọrọzi ei ọsị m nne ha wee bịa wee welu ife fa mee n'isi ya enyi ya nwoke afọ wee bịa wee chụbịa wee sị ya na o nwere ife a chọrọ ime ebe ya nwa nọrọ nwaanyị alakiri isusu ọ na ndị ya na-eme isi ya na ọ bụ na ọ ga-ekwe ka anụbịa ịghọta na ka ọ nọrọ na Naija bụlụ hidden wife anya nwaanyị ọ na-ezo ezo duto na ọnụgo nwaanyị akpọla ya je obodo oyibo na ya ga-try ka a na-anatazi every year ịghọta kafa na abụọ n'afọ ndị na die na-adị ofu nwa nwaanyị afọ ndị azọrọ ya azọ bikos na ọbụgodu nọ na kọtụ ka eje na-aga na ya dị nwa duto ife ya mere na ife chọrọ ịjụzi anyị bụ onye ndụbe enyi ya nwoke afọ maka na ịgbagolu etu onye ga-anọbe nna ya na ndị mmadụ nwere ike ịjụ ese and they love the guy truly. Simple thing nwere ike ịgbasa your marriage. N'ife na-achụpụga nwaanyị ike ịkpaburu ibu nwa obele ife a ga na-agwa gị you won't take it as anything. Ọdụ ntị njọ na ụfọdụ ụmụ nwoke ma ụfọdụ ụmụ nwaanyị only cares about themselves. In fact, n'igwu na eziokwu adị m ata this girl ụta but adị m atasi ụta. Adị m ati 100% maka na dia contribute to this. It's not like in Ogwaria. It's not like in Oyoria. You should have put in a little effort to make your wife happy now. Ezoku no chuge maka no cheat go. Yes, mana who knows onye ọ ga-anụta echi? Who knows? Ike gwụrụ. Ọ dị very difficult isi nwoke na akwa nwaanyị o jidela no cheat. Le mana ọ dị oke nwoke ichite nwaanyị ga-agbaghali. Akwa ịghọtaghị iwu nwoke na nwaanyị kịta, especially na be anyị. Ndị be anyị. Daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.